Some time ago, my cousins went to their kitchen. When they got there, eba na akpa say nko na akwado ife ha ji esi nri fafueke. My cousin agbapụta from kitchen ya je kpọọ daddy ya bịa were osisi kpafuta wee bulu ya. Nke ọ na-ebupụ ya, ndị tenant my dad afụ eke ahụ fụka obi ndị Abakaliki fụka obu eke ahụ wee na-eje etufe na mbụbụ ogburu igbo just kpapụta ya gorozie ya goro na agụpụ ya outside. Ndị tenant my dad fụzili ya si hey nna ike ebe ọ bụ eke ahụ eje ya bunye ha ya. The man na-asị eke unu jiri mezie gịnị asị na ọ nni na ka ha gbuo ya erie. The man na-asịfa anatụkwa unu God forbid chukwu ajụ na ndị be anyị na-asọ eke na anya ada egbu eke. Nke a bụ na asị na ọdịbendị dịrịfa. This man anyị na-afụ here, this man that we're seeing here, he went to Obinide mmiri ma ndị ọbịa na ọ bịara maybe na obitege ebe ahụ aka wee buo efu eke tụtụrụ eke gbuo. Ochezozie na ndị ide mmiri na-asa eke na ndị ide mmiri adịghị egbu eke. Afọ eke a na-afụ eke ka nwa dị ana eke ka o ji egbuo ide mmiri mkpọ naanị ya o ji egbuo eke ide mmiri onye Abakaliki wee mịa ya bere isie ka o rie a wee jidie oge ome ese ma ose ma crayfish ọ na-eso eji wee rie eke mkpọ n'ebe a ese ọfụma n'ebe a wee je buru eke mkpọ wee nọrụbie wee gbuo ọ bụ eligokwu ya isi n'ọka o rie ya erie suo ma ose ma crayfish na ọ ma arụ n'ebe a na-anaghị ebe a ọ gaghị na-anaghị ebe ọsọ ọ mpịwa ya isi wee bịabe mmadụ wee gbuo eke ịmụgana dị eri eke kebe ụmụ ịnọ ndị be anyị nọ nwunye ịnọ kebe ndị be anyị nọ arụ ka eme iwe ebele aka isi wee mee ebe niile ka irie ana wee tụpụta anyị ejidego yi ife ịma na adị eme n'obodo a ka ije mee arụ